kendina ama ekele onye ọbụla. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother Ebron TV. Onyame na oga. Nwa agụata ọmụ na ebecha. Biko onwe efe nchọrọ ikwu adịghị ihe ọzọ n'ụbọchị tata gbasara Jpac. Adị m ekwu okwu Ogechi Njaka because Ogechi na Jpac onwere anything ha ji. That is the main thing nchọrọ ịgwa gị. Enwere ife Ogechi na Jpac ji. Jpac mụ mana that is na-emere onwe content from my own understanding. Amamụ na atara ihe na-ekwu. So Jpac na-emere onwe ya content. Ọ mụ mana akpọ Ogechi afa. Ogechi ọ na-akpọ afa. Enweghị ya na Jpac. Ije bank taa afụ na ije police station na Abuja na odoghị anya na Jpac na-enwede enwe ya ebe ahụ. Onwedị kesi Jpac na Ogechi. Ịghọtago? Jpac just mọnụ ma na-emere onwe content. Biko ife chọrọ egwu bụ nne m na ha nọ bụ ndị na-efolo m, bụ ndị na-like Ogechi, bụ ndị ihe Ogechi na-eme na-adị mma. Biko no ebudo nọ n'ọgbọ n'ụbọchị nke tata because ọ na-awụzi mpost ife ụfọdụ na-asị m where is Ogechi, where is Ogechi, ebudo where is Ogechi, akwụ na hapụ na Ogechi. Abụ na atọ si ya biko o wee chọrọ iji uru does it mean na ọnwụ na mmadụ na-agara mmadụ ife ọ pụta ọ na-emeke noise. I don't make noise like Jpac. I don't make noise like Governor Osoro Governor Okwu asị. I don't make noise like them. Or anything na work Ogechi na nobody will know it until it come to accomplish. So ihe chọrọ egwu na enwe video mfu Jpac na-eme nso onye ga-ewejere ya okwu aje ewejere si ya na ngwere na ọ na-eme nzuzu. Jpac enwere ife ọma na-aga kịta sef. Jpac enwere ofu mkpụrụ ọhịa ọma na-aga. Enwe video Jpac m na-ewepụta ebe a. Onye asị na who is going for equity supposed to go with clean hands. Jpac mekwara ibu nsiri ike na-akpagharị n'ebe Ogechi nọ. The reason why I'm achọghị ime video all this why because authority when ya gwara anyị say eme na video ka ọ ghara ịdị ka because the woman and Ogechi make go peace. That is the thing. Mgbe anọ karịa about 10 minutes. The woman na Ogechi emekigoro nwa peace. Jpac nọ n'ebe a na-agbọ ka nkịta n'ihu akwụkwọ na ọ ga-eme. Jpac chefuru na video gị dị ebe a. Video gị dị na this phone m ji. Ebe ị na-agwa Ogechi na Ogechi mụrụ mbeside. Ka ị agwa ife atọ na gị na Ogechi bụ court kịta ka ị gara akọrọ ndị court. Ị chọrọ gị ka polisi ji eme ọbịa ime gị arrest or say don't say anything here because anything he say now will label against you in the court. Ife ọnwụ na ikwu na eji ya wee gwa gị okwu na court. Ị chọrọ gị ka polisi ji eme ọbịa ime gị arrest agwa gị ya. Uche ka a na-ebi ka ị ghara ịga kọ iribe nke a meme because ihe ọnwụ na ikwuru ebe a eji agwa gị akwụkwọ na court. Ana m ekele ụmụnne m blessed ọ dịrị Peter daalụ, Nwụzọ Douglas daalụ, okwukwe ka ụba nọzie daalụ. Gaa gwanụ Jpac na asị ya emegheri na emegheri. Enwe ihe ọ sịrị Ogechukwu gwara ya na oge sịrị nwunye ya nke asị ya nka. Jpac ọ na ịgbara nke ị na-agwa oge ihe meji ịchọ even mmadụ karị 10 minutes ebe a. Ihe meji ikwu okwu bụ na ama m na everything ebigo na Jpac just gbara ebele onwe content. Afọ gọvanọ eziokwu amamgbe ebe Ogechi akwara n'ukwu isi. Gọvanọ eziokwu sị na ọ na-ekpere Chineke je n'ukwu osiri ebe kekeke. Gọvanọ eziokwu ije na polisi kịta gọvanọ eziokwu enweghị doro ya anya ebe a. Abịadị ebe a nchacha. Jpac enwere ihe dịdo ya ebe a. Jpac abịadị ebe a nchacha na-ebere onwe content si nọ biko owe onye mmadụ ada ajụ m ọ na-enweta na-eme mpost enye ha sị m Ebuka where is nwanne anyị nwaanyị wụ gafe ya Ogechi Okeke Njaka. Ihe a ka a na-ajụ m even WhatsApp m ejuna even phone na nje eme recording o juru eju. Ebuka hapụrụ ihe m na-epost na mgbere na current maka Ogechi. Ị can not post sọtọ ihe mma gwunu na Ogechi nọ in safe side. Ada obere oge anyị enwe agịrị obe ihe tọ m ụtọ na onye ha na-enwere okwu maka ha na Jpac enwe okwu. Onye bụ nsiri ike ọ na-achụ onye bụ nsiri ike.
ana Jpac enwere okwu maka unu na-amapụ obi nwere ka Jpac na-eme video unu na-asị Ogechi enweghị ihe na-eme no achọghị m ime mkpọtụ maka ọtọriti gwara anyị akpọkwuola m na mgbede asị m na ma emekwere ndị video mana ihe ji eme video kịta maka Jpac m fụrụ ọ maka ihe Jpac na-akọ iri ka m ji eme video kịta ifirọt mmemme video so onwe ndị obi n'ebe a obi na-amapụ unu akụkọ na mgbalụ na ihe dị mma o wee karịa egwu unu mana ọtọritis m egwu na so onye atụrụ ụjọ na ihe dị mma unu aghọtara ihe ji asụ na ihe dị mma bụ atansị ọ na-awe ejide mmadụ na steshọn na-eme ka mbi unu uche ọ na-awe ejide mmadụ na steshọn atansị unu fụ na onye ahụ pụtara unu eche na-eche sị na ọ dị ka enwe na ihe na-aga na onwe ihe na-aga ife a na-eme ihe ahụ na a na-esetụrụ mmadụ na-abụ nwere okwu. Let me give you example. Oh, one of my boy I need to know where one man may arrest. Can you give example? May arrest or use the police in the area command where they may arrest. You got to go. So they made the guy arrest so I came to the police station. You got to go. The police station. Juba, what is happening? Juba the boy give him Mozuri. The boy is member. See onye Igbo or some mba say kwere yemen or say no one man bịara kpụrụ ya no one man bịara kpụrụ ya say kwere ye obere ji kpụrụ ya ọsị na ọ na-ada akpọ the man ọkwa na na-ada amụ ya sị jakara ọfụ the man ọkpọ ya onye ọgwụ ego mana the man na-ada agwa ya sị ya akpọsị na ọgwụ oge ahụ na akpọsị na onye ọgwụ ego ya ta asị njakịrị mana ịmagoro ihe mmadụ sị ga akpọsị na ihe true ana m support the man ana m support my boy true mmadụ sị ga akpọ na ya ihe ha akpọ na ya for peace to reign. Ma the boy name of your boy no gwe ma gono asin jakere. Ma the man na echenu o were ke boy ebe ndị na amari ya no fodo uche na eziokwu na ọ na-agwa ogwu ego. So I'm garu ebe ahụ with my lawyer. So meet the police in ebe na ji say I want to bail my boy. E ma yogwa m sim na oburo ibel my boy wi isi okwu. Na nye the boy mere obelable offense. Mana ọwụ na mmegwe na hapụ the boy kachifo. Nsi abaga gịnị ọsị na m hapụ ka chifo ka ha na the man kpọtara bịara kpochi ya na-enwe ife achọ ka anyị discuss before the boy na-apụ ihe na-agwa unu ka ụfọdụ na-eche na mmadụ ije station wụ n'ọ n'ọnwụ na no nsi eke ife ọsị na o wee kọwara m ihe the boy na-akpọ the man ma ọfịa ọ na-akpọ ya n'ọgwụ ego na the man mere ya arrest ọ nọrọ ebe ahụ o mechara arrest ahụ njewara so the policeman na-agwa m na m nwee ndidi echi niile na mbịa with my lawyer na ka e wee setụrụ okwu aka the boy na the man wee setụrụ okwu na police station ka ọ ga-ahụ the boy fi echi niile ka ọ ghara ị na-akpọzi ya the thing nsị ya na ihe o kwuru dị mma o ruo the following day the man bịa sị ma mụ onye bịara ibe this guy nsị ya yes o wee kọrọ m ihe menụ ọ kwachara m mma my boy ikpe si ya never you again try this o mecha mbelụọ my boy kpọrọ wee nama gwa the man na ọ ma akpọzi ya the thing again ị chọpụtara ya so at times ị na-afụ mmadụ a na-edile na station o nwere reason ife a na-edile ihe ahụ ka ekpezie onye ha na ya nwere the case so ndị na-aga ege Jpac na ọ na-anya ọ na-akọ iri ele video I don't want to do this video I don't want authority gwa m don't do it na m emekwere any video maka ha mana m na-emere video asị na m eme na video I don't want to do video mana ihe nji sị ka m mee video ahụ ka nkata m otu ihe Jpac ọmadị ihe a na-ekwu kịta current situation na Abuja kịta Jpac amara ya ihe ọ maọrọ na Ogechi ada gọvanọ eziokwu na ọ na nke na-agbụ ka kịta Chineke m oge Frank Frank ọwụla bedanụ taịlụ amụrụ atọ Jpac na akpaba abụ so o wee karịa egwu unu mana authorities mekwure mara o mesie onye ọrụ ọgwụgwụ agịrị ịghọtago authorities mekpara ihe nnachi egwu ụnọwụ onwe na-amapụ obi ndị maka o wee kpọọ m sị m ebudo na ya nwa na-erizigwe nri o wee kpọọ m sị m na abara mana sị ise Ogechi a na-akọ na eji Ogechi ọ na-erizi nri na biko ka ebe anyị jedebere ịghọtago na dị gbara ọ bụ onye ọnwụrụ enwe ndị ga-eme ajụọ gị ajọ nwe onye nwere ka ihe asacha anything ole timo ndị a mma ebe a na-efolu m bọmba tu bọmba ọ bụrụ onye ọ na ka ihe maka ịmarọ ndị ediri edi ihe m gwara ya wụ na udo dị and ama m na udo dị my happiness wụ na that woman a na Ogechi nwere okwu ha da Lord go ịghọtago onye abịakwutego onye agwa ya ebe o si mejọ onye agwa ya ebe o si mejọ so na udo adịgo ịghọtago udo adịgo ndị na-apanik na apanik na
na ife dị mma ịghọta maka onwe ndị na-aga ege ihe Jpac na-akọ na peji ya Jpac ịwa ahụ arụ Abuja ko eri ihe akara bụ ana m eche ka ebi ebe a ka akara bụ ha ofu aka ịwa awa ko eri ihe abịa Abuja nke wee mana na onye ọkwa gị wakọrọ Ogechi ọnụ na nwa ya niile na ụmụ ya wụ mbesaịdị nke wakọrọ Ogechi ọnụ na-apụta na-akọ eri ihe anyị na-akọ eri na nka nwaanyị na ichefuo na eruo na kọtụ na onwe ife anyị ajụ gị oru na kọtụ onwe vidio gị dị ebe a ikwu maka Ogechi waja n'ala a na-ekwu ihe were Ogechi n'ọnụ. That is this video and may regret ihe na-eme video ihe ji eme video because of ihe mfu live video mfuru ị na-eme iri na if not because of Ogechi achọghị m ime the video and nchọkwa ka m gwa ndị niile na-asị na-ajụ m nụkwa na ya kịta ndị ga-ashare ya video akịta ka ndị ọzọ na ya ndị ga-like ya share video ka ndị ọzọ na ya maka mmazi onye ọnwụ na kọlụ mgbe reply wa meseji niile bịara ebe a mma reply taa nche ebudon ka ị na-emezini ebe ka Ogechi nwaanyị na Ogechi na ọfụma and ihe nna agwụ site na amara Chineke onye ọchị ga-awụ onye ọbụla obere oge mana ihe na-ekwukwe bụ anyị na-ekelekwa the woman ha na-enwere okwu ịghọtago na ọsọ mgbọdụ mekwara understand because ebe a na-achọ ka a chọọ udo mmadụ ekwesịghị na-eke ugo na ọya nwụ nke a nwụrụ nke ebe ọ na-achọ ka a chọọ udo ị kwesịrị ị na-ebuga na ịwụ nke a no. So the woman nwekwe listening ear for peace. I thank you so much. Mana ife na-achọ ikwu bụ mbọsị Ogechi ga-apụta onye ọ na nwa aṅụrị unu kelee the woman na ọwụrụ mmadụ ndị na-anabata peace ebe ọ na ọ nabatara peace. I so much like it. Ekelekwa Ogechi maka ọ na-wee kelee ike nyụrụ ahụrụ ekele onye nụrụ uche ya kelekwa Ogechi ka esi wee kwetakwe anabata peace. So udo dị maka ndị na-eche na ọ tigbo zọgbo ka a na-eme a na-eme tigbo zọgbo aṅụrị nne nwe na the woman anabatago peace ya achọ ka eme ịghọtago onwe ya na ibe na-enwe okwe nwedị onye pụta ya mee kọntentị ya lagbuo ihe ahụ onwe sọntịrị efu na Facebook ịma na ọ dịrọ mma idres ya ọ ya wụ kọntent kreatọ mmadụ idre enweghị ifu gọọmenti na-eme na-adị mma idres ya onweghị ifu mmadụ na-eme na-adị mma idres ya ọ dịrọ mma mmadụ pụta na Facebook ọ na-akpọ onye anyị nne gị nke a anyị achọghịzi ụdị ihe ahụ ịghọta na-ekwu onye dị mma so ndị na-apanik na-apanik sị na oge na ọfụma anyị kelekwe the woman nke nabatara peace ịghọtago. So ndị ọ na-achọrọ ime video kịta emezina video na for violence we don't need violence ma ọ sị na onye awụ nka no we don't need it now. Mana ife na-achọ ịgwa mmadụ niile ndị niile na-awụ ọchị m maka ụfọdụ na-asị ebudo na ebe ka ị nọzi ụna na anyị nọ ya ogbe ha na-agba ọsọ ịghọtago onye ọ na-asị na nso mmesogidekwe ole so wezigbo o ji ya repụ echi niile mebe ihe ọzọ na-hapụ gị mana ịwụkwa na mụ na gị mma na iwe ezigbo mmadụ na ebe ọ na-asịkwa ebe ọ na-ejekwe mmanụ m ebe ahụ akwa na ifumo ebe ọ na-esi na ọ ka anyị jee fụ onye aka ihe dị mma I must be there. Nye na like wo that is onye na-eme ọfụma ị na-akwa na-eme ọfụma asịghị na nke a na a na-achọ ike I will come there mma ole ike kwere m ahapụrụ Chineke nke ọzọ ọ dị ka ihe okwuru ọra na-eme kịta na-ehep masis na-eme olu echi niile asị m na okwuru ọra n'idiri ego dị otu a ma ọ na enwe na-eme okwuru ọra ndị Igbo ka enye ego dị otu a ịsara m na-ewepụta I must contribute. Ọ darị na mma I must bring money because afọ na onye a bụ ezigbo mmadụ. Ọ dị ka oge kịta oge ya wụrụ m ihe arụ na mgbakọtara oge azụ mụ na ya na-akpa na fon mụ na ya na-abụrụ onye a mana onye ọnwụrụ anwụ mmadụ ama m na ọnwụ mmadụ ana m awọchi ya lifetime nwa na onye a nwere obi mmadụ. So ọnwụ na omegoro ka o si mee mistake kwuo onye na-adịghị mma we have to forgive her na mmadụ ka ọ ịghọtago onwe ka o si mee mistake kwuo onye na-adịghị mma anyị ga-anabata ya na mmadụ ka ọ ịghọtago. So we love Oge so much onye nke anyị ka ọ na da ya ma hapụ ya asị ka ọ aka ya dọrọ ya wụrụ m ihe arụ na ngapụrụ Oge never. Mgbe m na-ezu ugo na anyị na-ekwu ụfọdụ na-ache na ha mụ ka no ihe anyị na-ekwu ka ọ dị mma ya na-brag na anyị wụ nke a no we are dialoguing we are coming for peace. And obere oge achọghị ikwuchi ụbọchị ka ihe ka ofu ihe ghara ịdapụ n'ọnụ
mana ihe na guru na agụrụ dị na onwe ihe na-eme. So hapụrụ ihe Jpac na-akọ ihe bụ ka eji mee vidio a sị bụ na mmemme vidio gbasara oge ọtị akwọcha aka participant mana enwe ihe mfu Jpac na-eme vidio mfụrụ ọ na-eme ebe ọ na-abụrụ gị ọ ga-eme oge nke ọ ga-eme oge nke nwaanyị na Jpac agba ogede Abuja aga ọmadị ihe anọ kịta ọmụrọ dị ife anọ kịta so ya jee lakpo ozuo ike na ọnwa anwa apụta o nwere ike sefụ ọ ga-erigret ihe o ji pụta na dị okwu so onwe ihe ọnụ ọ na-akọ ụnụ hapụ na ihe nkoyiri kọntent ka ọ na-ekreti na-agbara ego ya maka o nwere nke m fụrụ o postiri bọsị a kama ha dị hit this person ndị mmadụ ga na reply ya che na o wee okwu oji ọgbadị ebe anọ kịta ọmadị conclusion. So ife na-achọ egwu unu niile wụ na Chukwu goziere m ndị fans m niile gozikwe ndị na-efolo Ogechi gozie ndị na-eti ya n'ekpere gozie ndị niile na-ekwu maka ya okwu ọma n'isi ya onwe onye ọ na-eme vidio dị agha ebe amụ ịkwa ọkụ ya emesi na ife dị mma ana m agwa ndị fans m niile na-agwa onye ọbụla ndị niile ife oge na-adị mma enwe nke kpọrọ m na-ebe akwa sị m ebuka ka ebe anọ ebudọr ka ebe anọ na agụrụ egbukwere ya na oribe ndị sisi so ọnwụ na ị na-ebe a na-ekiri ka a gapụ ịkpa afa gị ọnwụ na ị na-ebe a na-ekiri m ebesi na ife dị mma yatago oge na the woman ha rapụ ọgụ obodo gị ya afụkọ ya makọrọ onwe ya yatago so ebe ọnwụ na ị nọrọ ibe nri ebe Chineke ekele na ife adịgo mma yatago I can see come so when eggs na Jpac na governor eziokwu ntị ha na-create over content so ha na-create over content so I can see ka ndị agwụ n'abalị a biko nwere ife ọzọ so ọ nụrụ karịa ibe ya na ife dị mma ana m ekelekwa my brother my big brother Ogechi Campus nnukwu ọga m ịghọta ka ana m ekele unu ka gụọ ndị na ebe a dorom okwu Chukwu Ambrose ana m ekele gị ana m ekele gị ka ngọ ndị niile n'ebe a ọ dịrị Cyprian Ifeanyị Chukwu ndị nke m ana m ekele unu niile hey lekwe nnukwu nwanyị Luela Alechukwu nnukwu nwanyị nwa Zion hey short kwadobere bande m ọ ya akpọ bande m ọ ya akpọ kwadobere yatago Luela ana m ekele unu ke ndị n'ebe a yatago kọment ka mma na ị na ka m tụọ gị afa because I want to round up now. Ịma na ị na ebe a na-ekiri Ebudon TV comment ya ebe a ka mma na ị nọ ka m tụọ gị afa ka m wee mechie. I'm about to round up. More blessing brought okay. Uche Ozemena look fast ana m ekele olu kedụ na ebe a comment ya ka m tụọ gị afa ayatago onye ọra ntụrụ afa onye goziri agozi Ebudon na-ekwu so ụnụ amapụ n'obi n'oge na ọfụma obere oge I got good news. So hapụrụ ihe Jpac na-eme ọ na-eme nkoyeri Zenat Queen hey oke nwa ndị nnukwu sọpọta Peter Nnadi ọ ya dịrị gị mma thank you so much ọ ya dịrị gị mma Frank Eze ndị nke m Kputuke hafa Kputuke how come Frank Eze nna Frank Eze maka afọ ịkpọ m ihe afa nna aza mgbe nna ogboko Zenat Queen daalụ nne amala ezi nwanne daalụ nọ Chukwu goziere m niile Calistus anọzie daalụ ọsị m ya dị well ọ ya dịrị ụlọ mkpọ dikem biko if you are here comment let me greet you because I'm about to round up. I don't want to do this video. The reason why I'm doing this video is because of what I saw now, because of the video that Jpac is doing. I can't do a video if not okay no more. I am happy with how they possible. I am happy. Onyeka Chukwu Bennett. I make a lego. I'm on the Jpac no life. No uncle Eric on a member. When you're on my friend Agana. Jpac, where you do the you are the more content. Can them not comment. Where yours? Okafo. Anna Yochuku. God bless you. God bless you too. My brother, I shall be well with you and make alone Nina. Go all the Nina follow up done. I don't need them. Obey we're gonna borrow no face. Yenile we own natural do ageruna can Jesus. You gotta go yenile where go jeme. When can I be go on where go jabia?
ọ na-abịa nna m sị na m agbụkwana ka ngwọ kama na mgbọ aka nkwụ elu maka nkwụ elu every year ọ na-atụ mana ngwọ gbagbagbọ nwụọ. So ihe na-ekwu na anyị ama nwere ike ife anyị ga-eri ama aka anyị n'aha Jizọs. Ebe m Uche Ozemena, ana m ekele gị. Peter Nnadi, ana m ekele gị. Christopher Eze ebido na with you, daalụ my brother, it shall be well with you. Ana m ekele mmadụ chara asị na ọ ya dịrị anyị niile mma n'aha Jizọs. Asị m nke onye chiri ya zelụ, ịghọtara, nke onye chiri ya zelụ. So onye amapụ n'obi oge na ọfụma obere oge ka anyị hapụ ikwu everything obere oge anyị ga-enwe aghịrị anyị pụtakwa ebe a kelee Chineke na ihe Chineke mere. Kelekwe unu unu na-ekelekwe the woman nke nọ na Abuja ebe o kwetere enwe dialogue na ọdọrọkwa izi, ịghọtago. Ọ bụrụ mmadụ ọ bụrụ ibi mmadụ Baịbụl wee isiokwu ọ ego ya agụ, ịghọtago. Nna m sị ọ bụrụ ike enwe mmiri wee isiokwu anyị nata ya iko. So ebe ọ na anyị keliri enwe mmiri natakwa ya iko, anyị kelee Chineke na ihe niile. Okay, Valentine chi, ana m ekele gị. Oji kampụs nnukwu ọga m, ọ sị m na nhapụ Jpac na onye agha dịrị important. Yes yo, ana m ekele unu niile na-asị na ọ ya dịrị unu mma n'aha Jizọs. Ngwanụ nke onye na ya karịa ibe a sị ka m bịa nye unu obere update ya na Ogechi na ọfụma na onwe ife na-eme obere oge anyị niile ga-enwekọrị aṅụrị ọnụ wee kelee Chineke na ihe o mere anyị. Maka emesịa aka nwanne unu Ebudon TV onye amịna ụga nwa agụ ata ọ bụ na ebecha ọbaịba nke emesịa daalụ.